bịa jenu kpọrọ Jpac ka ntiwa ya azụ anyị anaghị eme nkụjọ onye anyị fụrụ anyị o chere ka ntị wifi ndo ya jenu meje azị ka ntị wifi ụnọ oyuzu ụnọ were mee the live video Jpac kwebụrụ ibe a ụnụ na-eme ifele anaghị eme gị ma nke kpọrọ onwe ya gọvanọ eziokwu onye ashị ụnụ na-edifendi alụlụmana ụnụ o ji aka ụnụ aka n'ahụ ifele anaghị eme ụnụ na-emdegharị nji ifele mee gị Jpac ndị Igbo amachasị ụfọdụ onye ọbụla na-ebere ivu Jpac kịta ahụ ndị amaghị ibe ma gọvanọ eziokwu ahụ egechara m interview unu were wasting of data because ọ ihe unu n'idiri enagodo egbu mmadụ egbu unu ga na-enwe viewers and ọsọsọ ya ebe unu ara ihe ebe unu belivuru ife niile awagharị njikọ ọnwụ onye sogo nọ na prison arị njikọ ọnwụ these people enweghị content and anyị ga-eji mma bebe complete ife ahụ the problem ndị Igbo nwere. Don't let anybody to deceive you na ndị Hausa ma ndị Fulani with your problem because ọwụ na enweghị ike ifocus na this one a na-enweta now ije ha ama ndị nwere ike ije kpọbata ndị Fulani ahụ to you. These people nwere ike ime any motherfucking things just because of nni o nwere oge ọ ga-eru evulu egbe pụta like this egbugha this one because ha na-eme ihe ọjọọ ona nna alụlụ onwe m ọrụ na enwere ike iteta ụlọ ọwụ na mmadụ ya ha ka ya na sistem gị ọ wụrụ eziokwu sọsọ ha Jpac ha ndị anyị buko biara njiri ọha nwa na-eme ya. You don't need to waste time ịtụtụrụ egbe pa na-akọpụ onye ọwụna ihe awụ ndị aji agba mafia nsị chụrụ. All these people wụ ndị ochi ka ha wụ aji agba mafia nsị mbụ bakasi achụọ na the people na aba before they are still existing. Ihe awụ ndị ohi highway killers abịakịrị vuru Bible ụfọdụ agwụngọ ọgwụ dị iche iche evuru Bible na-eme n'afa Jizọs. All these pastors na-anaghị all these people pancha niile gwọchara ọgwụ in one way or the other. Enwere onye nke gburu ịnyịnya gbuo ezi 5 gbuo nkịta 5 gbuo ịnyịnya gbuo nama gbuo ọkụkọ gbuo ma ọbọgwụ gbuo ma torotoro gbuo ibe niile a na-egbu gịnị ka o mere ibe ahụ mmụọ nke na-emara nke ọ na-eri ya bịa were ovukwe Bible. All these people ụmụ emeji ya ka yes fact news ịma ha ọ bụrụ na ụnụ ebe dozọba onwe ụlọ look at ife mere Jpac na gọvanọ eziokwu Russia the man gakpa mekwa anọda arenji n'enu arenji nke emere eme nke ahụ na nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ịkwara akwa dị n'enu akwa. Nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'ekwa nnu akwa ịkwara akwa dị n'enu akwa. Ọ na-aba ịkwa. Nwaanyị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'enu akwa ịkwara akwa dị n'enu akwa. A na-eme na ọkụkọ amaghị ọnụ uvuru ọkpa na-agbọ wee Jpac na eziokwu sọnsọ ahụ unu ji achọpụta dịka eziokwu sọnsọ dịka onye ọdụka ike nga uru agụ dịka onye ọbara adọghụ na dịka spidodarentan eziokwu agụ dịka onye ahụrụ n'ọkụ dịka azụta ya ahụrụ n'ọkụ ọ na-ezuzu. Nigerian police ga-afụcha all these atrocities agba nkịtị because a report ha ya if the crime is not a crime until they reported it. Ndị Igbo apụcha ndị na-emebi anụ ọhịa ha so na ọwụ gọvanọ eziokwu the China man ka azụ the China man na ndị na-aba ahụ ejegodi ya na-eme arenji ya na-ekwu na these people na dunu nwa obere intelligent ma dunu nwa obere smart all this clever bụ mmadụ sị gị don't be clever. Play smart and not be clever. Be smart and not being clever. And if you
Ndị onesi ekwu so in iniquity to achieve vanity. These are the words from my These are the words from my master. Keep on telling me, no weak heart shall prosper. So, unu niile mechagodi look at ihe unu na-ezuzu. A na-eme Jpac everyday okwu anya ọnụ. O nwanne, ọwụ comedy mara gị, ọwụ journalist mara gị. To be a journalist, ị ga-enwe graduate. Ị ga-enwe graduate to be a journalist. Ị ga-enwe qualification. To be a content creator. Ịma na ị ga-agarịrị school. Ọwụ ibe a na-eme alahacha ụlọ asụ na ọ mara gị ama. No. Ọ ibe a mere some of ndị native doctor ejighị gafe because asọ mara ba ama. Onye rịaba aha asị ya ngwagwozi ya ahụ ahụ. Ọ gwụcha dịtị na ọ gaghị agwụta ya because of gịnị. Asọ mara gị ama. Nwanne ejighị ibe mara gị ama. Iji ejerịrị mme practical. Mmụọ dịtị ndoshon ị na-eme ite ya. Mmadụ ya qualify ya ga-enye gị certificate. Ọwụ content creator mara gị. Ọwụ comedy wa ka ịmụ eme. Ọwụ journalist ka ịmụ eme. Ụmụghị ibe mara gị ịwụ nnọọ isi nnọọ n'enu daba. Da recorder na kuri isi onweghị ibe mara gị. On this eji battery ekwukọ eti ọkụ n'ụlọ. People na-abazi solar energy kịta, even generator na-anazi ya na. So all this nonsense unu na-eme agaghị or survive. You didn't survive. Even in unu na-eme survive, even na agụwa adịgo nnukwute agụwa adịgo n'obodo. Gọvanọ eziokwu dị China man enweghị ibe ọ na-arụ. Jpac enweghị ibe ọ na-arụ. Ọ dịsi ụmụ agboro. Nwaanyị ọwụ na unu ji anụta atawugo onwe na afụfụ because unu ga na-anọ one problem or the other. Unu je na comment section unu apụ ihe na-akpọ ndụ unu apụ asị. So ma enyi nwaanyị unu na-anụ ọ tagbugo onwe na afụfụ. Jpac ofu ibe ka nsọ ka ngwa unu o meghị onye nsọ ya eme na arenji mana mere na arenji unu ahụ respect ya onwe unu na nkọ na unu agaghị akpọrọ my member and unu agaghị eme mmadụ ka m enweghị ike. Adị n'anya m agwa gị Jpac kwepụla arenji gụ na ife anya ụba ndị Anambra unu ekwekwene ife anya ụba enweghị ike iwu gọvanọ Anambra steeti and apụga enweghị ike ịnwụ na Anambra steeti kama apụga ga-anwụ na Anambra steeti anyị niile ga-stand nwụọ mụnwa ga-esi n'elu enu ebe a dafu mee ka echọ na anwụrụ nwute apụga enweghị ike ịnwụ na Anambra steeti idozi mmata onye ji the flag ife ahụ my stand and I still stand it. Enweghị m ike na ọ dịsị ụmụ anụ ife arenji Jpac and the governor ife a evuri ebe a na-eme no ndị arenji enweghị ike ịbataba anyị. Jpac from today onward ị gaghị na-abatazi Anambra ịbata Anambra a ga-eme gị arrest. Menụ Jpac anywhere ọnụ bụrụ Jpac ka ọ na ya ezigbote ife leba enweghị ike ịbata Anambra steeti ọwa asị leba enweghị ike ịbata Anambra steeti leba ega ha ewe leba onye ọwụna nakwa eme ya ga-azụọ ike apụga enweghị ike ịnwụ na Anambra steeti it doesn't matter onye ji the flag apụga enweghị ike ịnwụ ibe ahụ history anyị nwa na-ekip history kama apụga ga-anwụ na Anambra steeti anyị anwụọ dị ya. Yes, I'm not a politician. Enwere ike onye na-achị Anambra echekwa na na-ekwu iri ya anaghị m ekwu iri ya ihe ahụ my stand. Soldier go, soldier come, barrack still remain. That barrack here still remain ka anyị na-eche. We don't look face. Ife a Jpac na-ezuzu ukwu asị adị onye owu na mfụrụ kịta ya na Jpac na-emekọ ife ablọkụọ ngị onye owu na mfụrụ kịta ya na Jpac na eziokwu so ablọkụọ ngị because ụwa m awụghị ụwa ụnụ. Some of unu na-awụ ọchị nkịta dị nọ na bed obere oge na-awụ na arahụ ụra so ụwa m awụghị ụwa ụnụ. And then ga-agwa unu datena ijekọ ya aka n'enu akala owe ga-edafu so unu ga-ada unu niile lokowechara aka n'enu unu ga-adafucha n'ofu. I promise you all. N'ebe unu na-ezuzu unu na-eje ekpe ekpere Padlock mwana Mr. Padlock akwụrụ Jpac n'eziokwu sọsọ ụgwọ
ezio gọvanọ eziokwu akwụrụ ụgwọ ka ha nwee ike ịkwatu omenala na ọdịnala Igbo and mmụọ unu na-emerete ndị mmụọ omenala Igbo na-edisgrace unu ga-ama na ife mmụọ ka a na-eme ga wọchịa ndị niile kparịrị mmụọ ndị nna nna fa na-ata ahụfụ ya one way or the other eziokwu sọ gọvanọ eziokwu ị ga-adị ndụ na-eji oji dịka onye ọbara adịghị na onweghị onye ịga ha adị ị ga-adị ndụ onweghị onye ịga ha adị apụtagoro m ga-eyi gị egwu gị na anụ ọhịa Jpac amaghị ụnụ ka akwụrụ ma arrest ya emere Jpac emeghe Jpac arrest and as of now ụnụ ebelivuziri anything na-esi from Jpac apụta because ọwụhụ from Jpac awụ the right source onweghị anything akwụrụ Jpac ka ọ na-emere anyị nwa so onweghị unu egezina ya ntị ọwụ na-enwe breaking news unu emitie ndị ọwụ ọrụ ha breaking news onwe ihe ọwụ na a na-eme unu eme ka emitie ndị ọwụ ọrụ fa ime ya wụ ife if not so unu ga-aga goro fake vrie na ezinụlọ unu ogbuo unu liquidate ya unu if no ihe Jpac wụ Jpac is living by inye other people fake Jpac na-alacha piom by na-enye unu fake so ajụjụ nchọrọ na-ajụ unu ọdụredị na-anara fake ya dele na-enye na comment section unu ọdụredị ị na-anara mmụọ fake unu ọdụredị ị na-anara mmụọ fake ndị ihe a mere onweghị onye ga-trọst kwa unu again onweghị onye unu na-aga emekọnwa ihe onweghị onye ga-enye unu any trust because ihe unu na-eme fake mgbe other people do busy na fight ihe ha gbere ike iri for 5 years mgbe other people do busy na-build their own reputation na-build everything n'imere ha ife ha unu do busy na-ezuzu na-eme content creator na-eme Nollywood na-eme plank anọ na ofu onye je hide ofu ebe for 2 days ọ sị na police kpọrọ ya anọ na aje act ofu ibe asị na ndị amị na-eti mmadụ ife anọ na eme marriage break ya ife niile ahụ prank anọ na odegwu bubu na ife niile ahụ ga-eme ụnụ ga-ata afọ ya to God who made me and you ọwụ na this negative and the negative mindset and the negative things unu wishiri onwe unu and negative place unu play ọwụ na ọrịa atịghị back to unu nwa unu enwere na-enwe ya kama awụ nsọ mgbe mmadụ mere ife ọjọọ igwu egwuregwu inweta egwuregwu ime bara uru ife bara uru esobe gị ime ife họrọ afịa inweta ife họrọ afịa ime plank inweta plank ife ọwụ na imere n'elu ụwa ga-enwetara gị something ịtụpụ okwute ọ ga-ada somewhere ị gaghị atụ okwute ọha gị on the air so whatever you do o nwere ihe ọ na-ewetara gị a return gwanụ mbọ mee ife ga-abara unu uru ọwụ na mmadụ nwụọ ọsọ nwee unu na-ebe akwa moto enwe accident unu na-ebe akwa ọtụtụ ife na-awụ ome unu na-ebe akwa mana ife ahụ na-eme na unu ji ebe akwa ọ bụrụ na unu gbara mbọ 60 to 70% of them akara ha ime put one interest n'ihe unu na-eme tinu uchu di ya unu anaghị na-eme unu mee side unu eme side ya unu eme ebe a unu eme ebe a Chineke nwere ike bịa ka o bless ya unu enegosi unu anywhere Jpac wụ onye abaghị uru big man a na-akpọ Gabros chụrụ ya n'ọrụ na Nnewi mgbe ọ na-ama tais Jpac gbakọtara nna ya azụ nna ya na-arụ ụlọ wee mesin wụrụ kwesịrị iwu injinia mana ọ gbakọtara nna ya azụ na ibe ọ nazi eme ike ọrụ adịghị ya ọ gaghị survive onye ọwụ na ike ọrụ na-adịghị nwanne onye ahụ etigo eti ọ bụ onye a na-enyere aka ọ babe ya nla mana onye ọwụ na-eme babe ya nla kwesịrị ị na-eji eziokwu na ịkwụghị aka ọtọ kwesịrị na-atụ asị because ụmụ arama jiri na-ekwu eziokwu a real man na-eme ekiri onwe ya ego in a genuine way. A real man. This is what to make man to be a real. Ọwụrụ na anụ ọhịa gọvanọ anụ ọhịa dị China mante. Ọwụrụ na ọ chọọ ime na nwoke eme akpụrụ nya ya kpọọ m afa. Ya jos kpọọ m afa. Ka m pinuo ya pikiri ya. Ana m eme nzuzu disi ụmụ anụ ọhịa ọdịsi ụmụ anụ ọhịa ha ọba nwa anyị nwawu ndusi aba were fụọ ka anyị je pịawasị all these people na-eme anọta esi obodo ebe nọta egolo ofu Mercedes tinye nnukwute
Nugute make noise. We deceive a lot of people. I go there, we come here to tell them that nobodo even on obodo Igbo. Yes. Onye so no obodo ya gwa give on alụ. I game every motherfucking thing expose when he these people name buy ma wulo obodo Igbo. Buy ma wulo obodo Igbo ije Abaja Anambra je Imo, je Enugu je Port Harcourt, je Ebonyi State to God who made me and you. Umehi ibe no obodo Igbo na no ebe ahụ. O maazi mara mma. O ụmụ nwaanyị mara mma. Ka anyị eji ha nọ n'akụkụ mmiri lọtụ. Ka anyị enweghị ike ime ụmụ nwaanyị be anyị ibe anyị na-emere ụmụ nwaanyị ndị ọcha. Ka ụmụ nwaanyị ndị ọcha ma wuru ụmụ nwaanyị be anyị. Nna asụ were ụmụ nwaanyị nke be chenu m ndụ nke m ka were nwa ya ọhazie ebe mere ebe ibe je emebe isi ajụọ bụ oyi. Onweghị ibe dị iche ụmụ nwaanyị be anyị ma wuru ụmụ nwaanyị ndị ọcha. Be anyị ma wukwuru be ndị ọcha fa nwere mmiri eche na o nwere ibe dị iche. Be ndị ọcha debe be anyị emeghị ibe dị iche. Be anyị ma wuru ịta mango furu be anyị na mango akọrọ n'obodo anyị bụ na nke obodo eji ọgwụ were kọ ya adị oto ha ọfụma. Nke be anyị bụ chọrọ mango. So ọmụ ka a na-akpọ traditional nwoke dị. Ọgwụ na nọ ka ọha n'ọnụ ka m nwa jee ọrụ anọ n'ụlọ ọrụ. A real man making his money in a genuine way. On a me prank more plywood more toas more acquire chakapon money with the man nonsense. Governors, you govern who was the dinner on an Igbo go and governor. Ukwasi no na ni wogo na governor ya e will govern ukwasi the China month. Una but China because even in China all fake. So e ukwasi governor ukwasi the China month. Fact news. Chineke o makamelo no ni no na ho na nkwo eke ngozi onu egbu. Hey. Nwunye m nke to no makamebelego. Eje ma anụ ọtụtụ nwaanyị ibe njije anụ ọtụtụ nwaanyị ka were ndị niile na-ekwu eziokwu ji amụta Chineke mụta ụmụ Chineke mụta senti all the sent and ndị nsọ niile side nkaba ji anọ ndị niile ji eje ọkụ mmụọ ji eso Jpac gọvanọ okwu asị the China Mante and ndị Zion ndị ahụ ndị ji eje ọkụ mmụọ ọmaka mere ụnụ niile na orie na-akwụ na nkwado ka onye ahụrụ tata asụpụkwa ya echi onye ahụrụ tata asụpụkwa ya echi ibe ụmụ mebere ụnụ niile eji m abalị a na-emebi isi atụmatụ niile nke ndị ilo na-atụ n'abalị ụmụ nwa traditional nwoke dị ana m egbu ha iwọchi by this time ọ mgbe ka ndị ilo ji ndị ọjọọ ji eme meeting mgbe ka ndị a na-egbu ndị a gburu ma nama ma ezi ma ịnyịnya ma ụmụ anụ dị iche iche were gwụọ ọgwụ dị iche iche ọgwụ ugbu a ka ba ji eme meeting so ụmụ nwa traditional nwoke dị na-anọ na dia meeting adị ana m emebi isi dị meeting ana m emebiri ife mmeti ife n'oli na ahụ na nkwọ na-eke ụmụaka mmebere ụlọ onye kwere chi ya ekwere ebe onye nọ ka chi ya nọ with the power in the name of chi onye ụwa gị iji akọmandị ndị ahụ iji esi ike ana m evu ikwu ụlọ ike n'enu ike so ụmụaka mmebere ụlọ n'oli na ahụ na nkwọ na-eke ụnụ ga-afụ ndị ilo adị mmụọ na ụnụ n'ime ga-agwa ụnụ so ana m eti mmụọ n'ọnụ n'ime ka o nwee ike na-emere ụnụ activate ka ụnụ na-afụdata ndị ilo ahụ they are with us by their character by their fruit we shall know them now and suffer no more know them now and fear no more ọ Jpac ba eziokwu sọsọ dị okwu asị gọvanọ okwu asị ọ banwa brother Paul Chigbuobe ịcha akpọba mva afa amụ ya America so ọ media ba ugobebebe ba media ba ịchọ nga akpọba afọ onwe ebe je mma akara onye tii na ma ọfụ n'udude nke Adamacha abịa ndata ibe aka egbe ike ogene CCTV ọ na-evu everywhere ebe niile ọ nọ ibi mme ebe a nọ sef ọ na-evu ebe a nọ ọ na-ebu everywhere CCTV kamera dekwe here you know here yeah on camera this is warning oh egwu onye ọkara obi ifuru nwa be nwoke dị no the camera here you on camera ọ na-evu here ifuru ya bara onweghị onye ọkara obi o furukwuo m sef ọ adịkwuola m na nke na-eme nwa be nwoke dị
Jpac dekwe camera. Dekwe camera. Dekwe here. Dekwe camera. Beware. Be warned. Okay, go. Nekwe. Okay, na fair. Even a will all get take you over. I get over time and a Zion. Ebony no naga. So if I want in a mason, a money, ne maybe. If I want in a more no can go, don't do it. If I want in a more RNG, don't do it because of the camera get boogie and the camera boogie. I know what you forget. I'm a camera owner.